So sugar man on rainy season. We didn't really only not complain business and agaga. Only take not complain business and agaga. The MCs not complain business and agaga. Madine rose, madine crayfish. Mana, I don't know enjoy and buy a bola on rainy season. Mana, you go to vento. You are to po. Now, I'm good mirror. Because I have to pay no question aga. Ụmụnne m ihe nsị ka m gwa unu ama na udu mmiri dị afịa adịrọ na but abịa na my own side afịa adịrọ kwu mgba ka anyị sakma na-eji onwe anyị anyị ọwụ ndị kego ọtụ mụ ọwụ na onye kego onye go ọtụ toto vendor m ji wee baa n'onwe m ji wee wụrụ toto vendor since abalị udu mmiri njọ ya karịrị ma ndị ọkada ma ndị na-agba bọọsụ nwezi onye nke nna afọ onye ọbụla anakpuche n'ụlọ ama m ihe ju asị na ndị afịazịokwu nje ahịa bịakwuo na nke mụa biko nunu nyere nunu m aka. No, beti ya bụ na ndị ahịa ekwesịghị iji ndị na-ere toto bikos mmiri zoo amụkere nwoke onye atụwa. Anya ma bịa welet nwune ịma na ibe aza ama ma price ọ dị ọnụ ịmụ ihe niile ahụ price na-akpata mana o kwesịrị agha ga-adị ọ dịsị eme ahịa agaghị ike ka ibrakọta n'ego ala ka ibrakọta n'ego ala ebe ha ga-egbu ogbenye ya bụ na ike na-aga atọ na winchi. Beti mụ ahịa madrid na-agwa m onye ọbụla na-ere ọtụ like otu ị na-ere ọtụ ihe mmadụ otenye gị ego ya nọrọ n'isizi anyị nwa na-arịrị hotel like anyị nwere eme MC na hotel mmiri zo ala mmiri na-apụta chọọ nwa a ga-ebu ala mmiri na-ebupụtachara achụ nwa onye ọbụla na-achụ nwa mgbe mmiri zo ala uru ga na-eji agba aka ahịa mmiri zokwa anyị na-eji agba aka ahịa mana ka ụbọchị si wee dizie kịta meziri ebe niile mkpochichazie ọ bụ bifo mmiri zoo ha gbaa ka anyị ji enwe aka anyị ji enwe kọstọmas wee gbaa ka a ga na-akpọ gị aghara fonu gị ring gị aga pụọ jeje buru day break buru short time pụọ n'onwe gị akpọ gị ebe akpọ gị ebe ego na-etikwa ezigbo ego anyị na-etikwa ọkụ ezigbo ego n'udu mmiri mana n'ụtọ mkpọ nja ya si wee dizie na meziri ebe niile okloz uche onwe ndị onye nke pụọ ọ bịaza na-ekweghị day break 10,000 naira dịka na m gwara unu na-anụ m aga day break 10,000 ayes m agaga day break 40,000 so ana m aga day break 10,000 ọ ka ka m si na ịchọrọ ime onye ahụ na m chọrọ ime eri gị bụkwa 40,000 oye ijidekwa 50 ijide ihe m jikwa aga day break is 50-60 mana ọ bụrụ na ọ ka mmeri gị ya na 40,000 mana since udu mmiri dizi ama m unu niile agbakpuche n'ime ọ na-ewute m agụrụ ga-egbukwe m n'obodo agbakwa ihe m ji agwa unu ma ebene agaghị orizi na ndaba na-erizi na ya udu mmiri a nchekwa ọnụ anyị bikos kemgbe udu mmiri bidoro some MCs agaghị white like ndị mara na-eme occasion na udu mmiri like traditional wedding white wedding job MC a na-adị kama but ozi nke toto ha na-aga n'ama bikos mma na ndị ashawo na-agba aka ya ma mmiri zoo very very